Ademma Igbo Chineke kelemacho ezigbo pụrụ iche Igbo dị sam eji m n'aka n'ebe ahụ na ugbu a na ị na-enweta onwe gị biko o nwere issue of another land grabbing mana nke awụ na ndegwu ka omega so ha send the representative to come and speak on the land grabbing wokwanụ nke agacharala court enye ruling nye judgment yet akara grabkwa land ndị ndegwu so Nanyukwu, one of the plaintiffs, Nonga, onye ndegwu, so agrabga land there and the other people. Na mundewe, nona? Good morning, sir. No. Ndewo, sir. Gwara ya hage? Mewo Eda Chuks, ahụnwa. Iwe onye ole? Onye ụmụọgụta ndegwu, Owerri West Local Government Area. Ọ dị mma, gaa n'ihu kọwara anyị otu ihe gbasara ala. Sir, ala wụ ala anyị. Ala ndegwu ndị nwekon ala wụ ndị ụmụọgụta obinihu na obilibu ndị nwe ala nụkwanụ na oburomgbu ọkọ ọhịa nwee egbe oburomgbu obilibi ụmụ ala anụ ụzọ anya ndị okwukwu anyị nwekwene bandịrị anya ha ala ndị nna anyị ha nna anyị ha dị forestry ha gbọrịa anyị na-arụkwana ala anaghị arụkwana ala rụọ arụ anaghị ha ebe 200 to 300 years ọdịbụ onye ya inwere okwu na ụka na ala ahụ arụgatakwa na mụ rafele ndị ọzọ tili ihe ruekwe n'onye n'aka anyị arụmejekwe nne ya wụ last year 2024 ka ụfọdụ ụmụ okorobịa na ndị obu ogbe okwukwu ọnwụ okwukwu niile obu ogbe ebe na-akpa obu ogbe ụmụ okorobịa 3 na 4 anyị ji ewere katapila tige n'ala anyị nna anyị rụga over 300 years tige pasleti cha na anaghịreshi ala anyị information anyị nọkwa na awụshi na dia emewo ha na-ere ha eji akpọpụ ụfọdụ n'ime ala bekee anyị na-ahụkwa na ihe last year January ma anyị bịahụ ya anyị etie now anyị agbakuru eze okwukwu na-akpọ Pọl na nwa gbakuru ripọtụ ọlịa chilekwa ihe anyị hụrụ n'ala anyị o ya etie wanyekwan ka ya find out ndị ịbara n'ala ahụ so ya enwe ụfọdụ names ọ jụrụ then anyị agbaala ndị ahụ akwụkwọ na palace akpọ ndị ahụ na ajụjụ then enweghị ha nhụrụ ha sara anyị hapụ na ke eze jeme court customary court Owerri West customary court kenu na orogbe kemma last year January ahụ anyị ha nọ na court anyị gajile court o nwekwara ndị nna ha bịara bịa agbaga akaebe maka anyị si anyị nwe ala anyị agaala court for 33 years 33 times onwere ndị okuku bịara kọtụ gba aka ebe ndị okuku ndị nna ha mmadụ 4 bịara bịa gba aka ebe echeje locus esogho bịa locus gba aka ebe shi nene mere shi ala ụmụaka bara ha wa ala mwe ahụ ala ndị ndegwu so ha gba aka ebe George ha nụ ndị kọtụ barristers aso bịa the locus anya ga-achị back to court na-ekpe anyị gaala court for more than 33 times till based on that locus the judge enye ruling onye ekpenna wụ in our favor anyị nwe ala anyị abido ya bịama ya court ananye judgment ka ahụ akwụkwọ judgment ihe wụ akwụkwọ judgment anyị ji nwere ala anyị
judgment in the customary court of Imo State of Nigeria, the customary court of Owerri West LGA, holding at Orogwe, suit number CC/0W/ORO/34/2024, motion number CC/0W/00089/2024. This Tuesday, the 9th day of September 2025. This yes, sir. Yes, sir. Okay. Ihe na-awụ ege ugbu na-awụ enyekwere judgment ya. Ụmụaka na-akọntinu na-erekpe ala anyị. I wanted a judgment. Enyela ha judgment. Ndị ikwuga ihe ọwụ ndị akpọrọ Cyril ure nwa wụ nna ha. Okay. Nwachukwu ure nwa na Chubueze ure nwa ha wụ ndị ọkara isi nna ha agọnana ha na. Okay. Nna ha sepụrụ aka. Mmadụ abụọ na-awụ ndị ọkara isi. So now ihe anyị na-ekwu ụmụaka ị na-gara n'ihu after court nyechara judgment na-ere ala anyị. Amam ihe anyị ga-eme. Ọ chọrọ ha chi ka ọbara hụcha ọ bụrụ na-acha ya ala anyị anyị ga-alụ ọgụ n'ihe anyị. Okay, perfect. Otu aka ọ dị mma biko nke a bụ iji ime ka lawyer unu ọ dị aware of na ndị akara banala ndị lawyer unu ọ dị aware. Anyị agbara m lawyer anyị. Kwụrụ agwala ya. Yes. Because ihe wụ contempt of court. Ihe ụmụaka mege Cyril ure nwa Nwachukwu ure nwa Chibueze ure nwa ihe ha mege wụ contempt of court. So biko ndị eze ndị okuku call Cyril ure nwa to order, call Nwachukwu ure nwa to order, call Chibueze ure nwa to order. Call them to order. They are violating the court. And the law will not be very funny on them. They are violating the law and they are violating the court. They are violating a judicial judgment. So call them to order, sir. Cyril ure nwa kwaru na Nwachukwu ure nwa na Chibueze ure nwa mkpọrọ agụwala nnọ. Ọ bụrụ na ihe the customary court kpere arị hụ mma, we have a customary court of appeal. You can appeal the judgment. Karị na-amabakwa n'ala ahụ. When the court has given judgment on it, unu na-amabakwa n'ala ahụ. Mkpọrọ agụwala nnọ. Olee last word gị before anyị apịakọ ya? Ihe mekushi na ha hapụla ya ala anyị. Ndị sokwa n'azụ jeneranụ egonu n'aka ha maka alawo kehe ọkwa ihe iji pụrụ n'ihu unu gaa kọtụ anyị enwere judgment ndị zụrụ azụ n'ụchọ na-abịa anyị enyenụ copy of the judgment jeneranụ ego n'ụkwụrụ ha alawo kehe bikonu. Ọ dị mma imela dede maka ịbịa nọnyere anyị na-atụ anya kpọmkwem na Cyril ure nwa Mr. Nwachukwu ure nwa na Chibueze ure nwa ga-akwụ ilu onwe ha ugwu sepụ aka n'ala ndị ndegwu ndewo maka ịnọnyere anyị. Thank you, sir.